Obi abawagom no star because I bought for this protest, for this movement, peaceful protest for the freedom of our brother Mazi Nnamdikanu. Man, enwere onye I bought on the mother putano I march peacefully. Man, I enwere onye I guarantee Ohaneso eze Igbo na Garki, eze Igbo general na Abuja, he disappointed us. Ordinary ka ha pinye anyị ndị okenye ga-eso anyị today ha wụrụ anyị n'ana. I personally agboro many ndị eze ndị Igbo na ekwentị mana ha nyere anyị any tangible answer. Ha wụrụ anyị n'ana. Ana m akwu okwu n'ụbọchị taa na-asị na naanị ndị Igbo alone in Abuja and Lagos, open I get meshi only our business for just 24 hours and march to DSS. Mazi Nnamdikanu must be released. Man, obi ekwera imakeba na achụ ego nke ụwa. Man, this is the man that laid into maka gị. Onye dewere ndụ maka gị. Man, just puta ka anyị kwụọrọ ya. Kwa na anyị fụrụ ya n'anya ndị be anyị nwere obi even ndị na-claim every nook and cranny nọ na obodo a ha na-eme eze ndị Igbo ebe niile mana ịpụta ubịa kwuo okwu nwanne ha nwoke rara ahụ ndị Igbo o metụkwa n'imi o metụ ọnụ ka ọ dịwakwa. Okay, ụmụnne m unu anụgo ife dis our brother kwuru ụmụ oge ọ na-ekwu okwu maka protest ọtago ehicha agba ruo mbọsị a ga-emelite mbọtụ ịfụ kịta na ọpụta kịta na-akọwa dat na ndị be anyị atụnụrụ up concerning the protest for a demand for the release of Nnamdikanu. Ụmụ efe nchọ ịkọwalịga ebe a ndị Igbo si na efi ọla na-ala ahụ n'agụ, and this is the reason why o si wee dị ka o si wee dị. Ịma na o nwere oge ejidecha Nnamdikanu ihe gbasara ya kpụ ọkụ n'ọnụ, ọ na-anụ onye ọbụla ọkụ n'obi. Do you understand me? Mana ụdị ọkụ afọ ọ na-anụ n'obi that time ejidechara ya adịrọzi eju afọ. And this is the reason why anyị ji wee gwa sị that na the only thing eji wee ka jide Nnamdikanu bụ that influence ya ka a chọrọ ịsuppress. Do you understand? Ọ bụ na ị na-eforo show ị ga-afụgasị ife show kwuru maka ihe gbasara ndị South East leaders. Akafe dị na ya Nnamdikanu ji nọ na akafe adịrị ya. Nnamdikanu is just a political prisoner. But that na ọ bụ na ndị na-achị mụ na gị na-abụ dị serious. You got now a issue of Nnamdikanu politically. I don't know if you get my point. But only fear then down alone because of that issue of agitation of Biafra. Would Nnamdikanu drop it? Do you understand me? Or after or Natala or ya continue with the agitation. Now, Gaddafi bụ ọgbakọ nke family eme na-afịa na enu video ma gbasara former Southeast governors get the result. I don't know if you get my point. So mana ọ dịgo ka ọ ya adị ụmụnne m na-aga na-agba field na fa na-azọ freedom na ọ na some villages na-terrorize gara their own village wee ji Nnamdikanu na Abuja. Ndị afọ na-terrorize village ga-enu nlo na fa kwụsịrị na fa brọkụrụ moto convoy gọvanọ Monava Brock convoy senator, Monafa Brock convoy House of Representatives in Abuja, Monaha Brock all the Nachi, they are supposed to bago the mechanical we man got release Nnamdikanu. Fire up on that face Monagana, Omanakana, Monakani, Monacoya being with an Alego. I don't know if you get me. But issue of Nnamdikanu at the Coca. Do you understand? Anụrụ m ebe ma Okwuluọla bịa na-akpọsịsị ndị Igbo ji wee bi mana nnechakwa ife afọ Okwuluọla na-akpọsịsị anya ana m ajụ onwe m sị ndị ahụ nwekwara ike ọ bụrụ na fa chọrọ ife afọ Nnamdikanu na-eme nkwa ike ọfụ na fa chọrọ ya mana because of political interest ọ bụrụ ife eji wee kedoche a lot of them na-anakpata na fa dị ekwu okwu. And before ebido issue of this agitation a consult fa anọrọ na round table nkwuchakwa ịghọtara ya. That is your own cup of tea. Ihe na-apụta na social media ekwu gịnị uche m check it out. This our brother said that no local protest o nwere onye tọnụrụ up ịjụọ n'onwe gị kedu the reason why onye Igbo kịta ya nọkọta mechie main market ma mechie Araba o mechie trade reform ma mechie Island jebe Abuja for protest of Nnamdikanu. You understand me? Then India are supposed to represent mụ na gị na-abụ ndị self ndị supposed to nọ na forefront
sọsọ onye anyị na-afụ kịta ebe a kịta ahụ nke na-represent ya na Abia steeti ịghọtago onwenugo gọvanọ ịfụrụ onwenugo sinetọ ịfụrụ onwenugo ndị omebe iwu ịfụrụ onwenugo lokal gọọmenti chairman ịfụrụ isi ya ihe ama m ịghọta ife a na-ekwu efudat na ọ dịzi ka ya bụ ife ọ bụ sọsọ Nnamdi Kanu si na-ebuzi ya bụ obe kịta ka ọ ya abịa ịnọkọtazi like this guy oge o kwuru ya kịta afọ m ebe ndị mụrụ na comment section na-asị ya nwere onye ziri ya nwere ezili Nnamdi Kanu ji eme editin ịghọtago for my own understanding Nnamdi Kanu jecha ihe apụta eji nwaji olu onwe ike ọ tara Igbo ọ ya na-eburu ndị Igbo onwe ya ndị Igbo afọ ọ na-eji maka ihe ekwu okwu afọ ọ na-ekwu so many of them move ọ na-agbakọta na ya azụ some of them sabotage kwugoro the struggle on oneself some of them ejiri gaa n'Igbo mesie up na-ata gị na Nnamdi Kanu ịpụtalụ mmadụ a na-ekere mụ na-eterorize ya n'Igbo na-asị gị na because of Nnamdi Kanu dị na onye afọ iji maka eterorize ife afọ ị na-eme ife ahụ ka emechaa ka alapịa ịnụ na a na-etiri gọọmenti ọda ihe ọ ya bụ sometimes ife onye Igbo ọpụta ọ na-asị gị abịa bubu n'obi peace ọ tere Nnamdi ife a bụ dọka ebe ị na-ataịtị kwa scrudize ị na-ataịtị the spanner more and more ya ị na-enye ndị gọọmenti the chances of agụ ijidesie ike because ịbịa teretin gọọmenti na ọ bụla alapụrụ ya na gịnị onye ka ị na-eteretin ịghọtago mma apụta na-agwakwa gị na-asị gị dat na o ji onye na na ji onwe mana ọ gị wee ji na ka isi gị bụ aja aja how long will ka ejidere Nnamdi Kanu ọ bụrụ na Nnamdi Kanu abụrụ a political prisoner kedu ife ọka ji wee nọ n'ebe ahụ ka ife mere na conclude bere ikpe a na-ekpe ya ọ bụrụ na o nwere ife ome mgbasi sentensị ya ọ bụkwa na o nwere ife ome sịchapụrụ ya ka ọ nabara onwe ya do you understand mana ife na ajọ sujide na-eme come today come tomorrow because o nwerezi ife a na-ekpe mana ọ dat influence a ka a na-asọpres on daily basis and influence a kịta a na-asọpres kịta ịfụ gị ebe dis our brother mana ị na-amagbu ka court case ya na-adịbu before